Ndị be anyị, ọnọdụ ka far back na-afụ mmadụ ka ọ na-aza oriakụ, odoziakụ, ka olihozi akụ ahụ, ịghọta? Because na onye nwa na-provide ya, there is changes, so many things na-change in the situation. And then if ụmụ nwoke be anyị ha gbagote ebe a nụwa, 9 out of 10 times, onwedo onye chọrọ ime onwe ya improve, because onye a na-asị m, "Ngwa, bịa ka anyị mebe ke ofu ke ya ka ị na-eme, ofu ke ya ka m nwa na-eme," ka anyị bịara ụdị ebe a, ndị ụdị obodo anụnwa na-edemoralize spirit ndị mmadụ, because you find out ndị mmadụ ga-abịacha with big dreams, but at the end of the day they won't even do one of them, because they get to the point ha dị too comfortable in that settings. So in these situations like this, I just feel like enwere good ones. Ndị be anyị mfugo, my friend si ụnọ wee kpọta die, so enwere ndị bụ the good ones, nwee ndị na-adịghọkwanụ. But at the same time, afụgo m like stories like onye kwuru okwu, di aunty kwuru okwu before little. O nwere ihe bụ anụbero m, anọrọ m ya, but I'm privileged to be amongst ndị nugodi, and sometimes when I'm in the midst of people, a lot of people don't know my age because I just like to roll with people that are much older than I am. But I found out that na so many things na-aga ọ na ihe na-atụdo anyị nwe egwu, because so many things ị na-afụ n'ime ya na ọ dị ka ọ dị one-sided. It's supposed to call partnership, but unu na-abụ 9 out of 10 times, aka nne amadị ihe aka ekpe na-eme. So I just feel like ọ bụ na ndị mmadụ ebido gwaba onwe ha eziokwu, ma nwoke ma nwaanyị dị n'ime, because at the end of the day, ime ya ụmụ nwaanyị Igbo, o nwere ụmụ nwoke Igbo anyị nwere serious problem, serious problem, and we are not working on it because time has changed. And even at this point, I will always say this: nwoke na-agụ nursing, ọ bụ ọsọ nwaanyị na-agụ nursing. Ego ahụ iyi eji wee jee tinye onye a na university ka o jee gụọ nursing, na gịnị mere na ya ha ewere ego a gụọ nursing ahụ? Do you understand? And ị na-alụ bricklayer, enwe shop, enwere nke a, enwere nke a. Honestly, onye ọbụla, nwaanyị ọbụla eke ọmụla across gwa ya ihe all these kind of things, ọ sị gị no, onye ahụ amarọ the worth of it n'obodo a, because na ndị a nọ na this na sector anụnwa akpọrọ afa n'obodo a, they make more than onye bụ newly qualified nurse sometimes. So is their losses. Ọ bụghị ihe ihe generalize onye ọbụla, ọ ihe bụ sometimes nwere ka ihe esi wee mee ka imete mma, nwee ka ịnweta njọ. Sometimes it's just you can't be too careful, but at the same time, do not generalize. And ịhapụ nwaanyị n'ụlọ, ịhapụrụ ya n'ụlọ, ịhapụghị ya n'ụlọ, ihe onye ya abụ ka ọ ya abụ. Mgbe o mesịsịrị bịa ebe a nụnwa, okwu adị. So better that everybody work collaboratively, because like I said, ndị ofe mmanụ, right from time, ha na-edu onwe ha aga. Enwere onye na-afụ nwunye ha ada azụ oriakụ, nwunye ha na-enwe business, enwe so many things, alụ ọrụ. But ndị be anyị, ọ because na ụmụ nwoke anyị, yes, the part of nwoke e control ezinụlọ or is natural, it should be there, but ị na-abịazi in this level, ị na-eti ime down, because unu na-abụbu a team, so things can balance up a little bit for the two of you. But ị bịa ebe a dịkwada rigid that you are not helping out in both angles, I'm afraid na okwu ya adịkwa. But it's nice being with everybody in here, but I feel like ihe the rate of anụ tata agbasa echi, ọ dịzi too much. Maybe not this platform ya achịkọtaba ụfọdụ n'ime anyị isi anụ taa agbasa echi, ọ dị too much. And I just feel like Na-ekwu. ihe anyị na-consume online dị too much, ọ dị bigger than our brain, and ụfọdụ ndị enwere the capacity to filter out ihe ha kwesịrị ịwalụ na ihe ha ekwesịrị ịwalụ. Some people na-ebukọrọ ihe niile. Ntinye camera echi, tie "men should", onye ọbụla agbalụsolu m. Onye ọzọ tinye "women should", agbalụsolu gị. So I just feel like being able to know what you take, what you digest, ọ bụ ha na ịma na ụbụrụ gị ayala emewe ya pụtaba pụtaba atọ, ọ dị possible. You sound like a wife material. Wife material. Maybe a ga-abịa bute mmanya n'isi gị. I'm joking. Anyway, ajụsịbeghị gị. No, mee m otu ka m jụọ gị ajụ. Nne, otu isi kwu okwu, okwu gị gara nnọọ slow, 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 like nwaanyị, nwaanyị akwụrụ aka n'ala zụọ. M sị m ajụọ gị, how long ka ị nọrọ na UK? 4 years, yes, yeah. 4 years, okay. So m sị m ajụọ gị, na ị dị single na ị nọ ya na UK, si iwe onye which local government again? Anaọcha. Anịọcha local government. M sị m ajụọ gị, single dị na ọwụ na ị chuzuru ka ị dị single, ka ọwụ na enwebeghị the right person ị believe na onye a ga-efit into the standard ị chọrọ? I feel like no choice for now because I have little ones that are not below the age need to take care of before I proceed to another stage of life. Oh, so ihe mean na single lady na awụ no choice gị, like no choice. But iruole nu 25 or more, don't disclose your exact age. Irugo 25 and more. So na ihe mean na awụ na no choice gị na ị chere dị single. Enweghị onye mege gị, enweghị na ọwụ nwoke ekpeghị ha abịaga, na ọgụ nwa decided to be single for now, Dị ka right? ya nọ in between the line, but the main thing bụ no I know just in between the line. Okay. Nne, ị mene friends with benefit before? Kwa eziokwu, ị try go something like that? No, that work for me. Ị try yala ya wụ na work, nke ọwụ na ị try be that try be? Mba. Can you be very eloquent in your question, in answering question? Achọrọ m ka ị na-aza m n'eze awara awa. Imekwa ị No. gasị emebe m ya mbụ. No, Ọ wee mere I m your don't. work. I don't do friends with benefits. You don't do friends with benefit. That means you can't be able to tell na work or na ha work gị. No. Imego, okay, go ahead. I don't know what your definition of friends with benefit is, oh, but Friends with, should I Biko, you need should to I go explain more. Should I go Yeah. deeper? Okay. Friends with benefit wu ụdịrị nke a dollar na like sometimes. Ịghọtago dollar man, mutu onwe gị na mutu onwe gị. Friends with agwọla m ịba today. Today ịba ọ na-aji ike agbagote elu ya gbagote, ana m agwọ ya ịba. So friends with benefit wu maybe ma afụ gị na like gị. Gị o mere ije nna anyị enirikwere £50, nna anyị tụrụ m aka, nna anyị aji ọ mere ije chọrọ m £200, biko biko nwanna. Ana m abịa kwesị m mere gị explain. Mme explain, maybe the same person ahụ nyere gị ego anụ katakwa ya sị, Nne, ị ga-abịa na be m? Nna, ee, achọkwara m ka anyị rụkọọ, biko nụ anyị ọma, ị ga-abịanụ, biko." Ya godo otu aka gị nyenụ m, ịmago that kind of a thing. Ọ ya wụ friends with benefit. Ị na-ebenefit n'aka ya from one way or the other, ọ na-ebenefit n'aka gị from one way or the other. So ị mege that kind of a relationship? Mba, mere m ije emenube m, biko. Even na UK anụnwa nnọdụ, onwede onye ya apụta tie obi ya aka sị na ọfụna m ma ọ bụ mfe ya. Gịnị ka ị ga-enye m? All one of the benefits of ịlụlụ onwe gị, kpatara onwe gị, and ịdị contented with what you have. That's the taa nnọ kịta. Enwere m time eji eme the friends with benefit. Ana m alụ ọrụ 4 days in a week, na-aga akwụkwọ the remaining 3 days in a week. Sọnsọ Sunday bụ ihe m ji enwe time for myself. So onwego onwe ihe bụ isele onwe gị plan, onwe ihe na work out for you. Ị na-eme ya na-eje eje. Mba. Like I said, ọ bụghị nọọ na ihe anaghị abịa. Enwere m ike si a bit of it Moderator, bụ na before gị gaa n'iru, moderator, mutuore m onye asị konji no dey hold you. No, o rubeghị ime those kind things. Mutuore m onye kwuru okwu ahụ. Nne, continue o all comment section. So, like I said, o nwere ihe bụ iplace obi gị n'ihe. You are determined to achieve that. O dependekwa ka m si wee bịa obodo a dị ka miracle. So at the end of the day, e nwere ihe m na-achọ. Like I said, at the end of the day, ọ bụrụ na ma agbagotego like that or anything, like I said, I'm just between the age ịkpọ m. So I feel like enwere m ihe m chọrọ ime achieve. One and two bụ na maybe na onwebụla onye isi dị mma m feel like okay o na onye nke anụnwa, because at the end of the day, otu esi ekwu na nwaanyị ahụ adịghị nwaanyị obodo akwa, ahụ adịghị nwoke n'obodo anụnwa, ahụ adịghị nwoke. Ese mmadụ pụta ka unu jee have coffee, asị ọkwa gị jee ebe ihe spend pounds just to coffee, ọ sị gị bịa, ị na-ere, ị nwere shop na your house, gịnị ka anyị na-eje di ya achọ? Maybe ọ chọrọ ka ị kpapụtara ya ihe ka o rie. Sọnsọ ihe m na-akpapụta bụ ibunye gị wheelchair, because ọ ihe m mara anya, ihe m na-agụ. Ọ bụ na ị aga ije, ebunye m gị wheelchair, jem jeme gị access bụ ige wheelchair. Ọ wụrụ ma nwee ihe mma a na-akpapụta, amagha m nke ahụ. So nne, ka m jụọ gị ajụjụ. Officially, ị datego nwoke na UK? Official dating gbachiri ike? Yes. Onye be anyị? Ok, onye Igbo. Ama m na ọ ga-awụ onye Anambra State, right? Mhm. Yes. Yes, I certainly, yes, I know. So ihe m chere ịjụ gị wụ, because ahụrụ m how hard ị dị, otu isi na-ekwu okwu, ọ dị ka iwu you are those type wụ na nwoke ịgbado gị ti nwoke ịchụta gị ga-adị ka nga mmadụ chọrọ Australian visa, otu m si ahụga your way. So ma jụ nsị ka m jụtụnụ gị ajụjụ, biko, nwaanyị ọma. Elee ji ego ole this young man tara o ji nweta gị na Woskolompio gị na ya ji edate? Mba, ịmanụ m si ịmanụ anyị na Iji. Gee ntị, gee ntị, hapụ ire gị, gee ntị, ada, gee ntị. Anyị na ndị na-enwe otu anyị amadị m otu esi agba nwaanyị enyi. Even isi m gbaa gị enyi na aga m agbatali gị enyi, maybe. So m si nụ ka inye na anyị skills, ka ị gbagodi m ihe nwoke ahụ, otu o si nnọọ navigate ya through you nweta gị, ịghọtago? Maybe I can learn the skills. Ka ihe o mere nweta gị, ọ bịara as a student, ọ bịara through na ọwụ pastor, ka ọ bịara through na ọwụ eholi nweje? Gbagodi m otu o si nweta a person like you. Ma'am, Ijoko, if but someone like me, adịọkwa m strict though. I might appear because as a woman, you need to go through that one attribute to yourself first. One thing mma wụ, onye ọbụla na-achụ this lady, ịhụ na this lady nubi scream, ịwụrụ nwoke na-achọ ịlụ ya or future husband, don't ever be naughty. Ịdị naughty, ọ blockụla gị straight. Ngwa, kwuwe, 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 kwuwe. Just you just need to mụ nwerekwa onye mụ na ya mekọrọ ihe n'obodo a was a student. So and the mụnwa sef o ji akwụkwọ eji agụ akwụkwọ, mụnwa ji akwụkwọ eji alụ ọrụ. So there's never a time m negodili anya as onye dị beneath me or anything. O nwere sọnsọ I think being intentional about someone is the most important thing at the end of the day. Otu a nọ, nke bụ eziokwu na since m bịara obodo a na onwe afụbeghị m £1 mmadụ by mistake, and ọ bụghị my thing, ịghọta? Ọ bịa, fine. Ọ bịara, fine. But at the end of the day, for me, I feel like I've already said, onye ọbụla nwere their way, what works for them and what doesn't work for them. I think for me being here at the time, it's just that na ndị be anyị na-achọ so many things. Agana m London, ihe a na-ekwu na ụmụ nwaanyị be anyị dị njọ. Agana m London, mụ na my friends gara London, I wee nọdụ anyị na-ekwu okwu. These two guys, Ihe ha gba mbọ na-emesi ike, ọkwa ndị be anyị, but ihe ha gbara mbọ na-emesi ike bụ like ha mee gị na ha kwu ha n'ozugbo ozugbo, oyi nwere akwụkwọ bụ the main thing. So some people dey so transactional that it's covered our head and they don't mind na ị nwere akwụkwọ a. So far na ị nwere akwụkwọ, ọ ga-lead to marriage. Echi niile ịchọ ka o mee excel ke ka ọ ga-esi wee survive, because at the end of the day there is a mission to it, and when that mission is done, onye ọbụla pack ya akpa. So I think it's just the fact that everybody should work as one work. Nwe ihe a na-ezo ezo, nwe ihe my friend dị n'ebe a nọ, my friend nọ Nigeria, but onye nwa bụ ihe nwee connection dị eji wee bịa ebe a nọ. Nwoke gozie anị, ọ sị nwunye ya na nwanne ya nwaanyị nwee ka o si wee mee wee borote ego wee gopụta anị n'afọ bọta asị ọ gwaghazi nwanne ya nwaanyị na cover ya up. Nwunye jezeje jụọ sister in law, sister in law selekwa aka ya sị ya na onwekwa ihe gbasara ya na the case. So at the end of the day, it's just being clear. Ụdị ihe a ozugbo trust abịago bịa nwee ka ọ dị, especially ebe ọ bụ na nyanwa sef give up opportunity for her to come, for you to come. So Ogologo okwu adịrọ n'ụka mgbede. I just feel like Long, now. nne, ọ m pretend ya ka m jụzie gị the main question nọ m n'obi. Mba, ama m ihe nọ gị n'obi, biko ejona ya. My sister, ama that means you are pretending. Ejona Onwe ihe ya. ọjọọ nọ m n'obi. Enwe ihe ọjọọ nọ m n'obi. Ngwa, na-ajụ. Ihe m chere ịjụ gị bụ, how long ka gị na ya datiri, the young man? It's about 7 months. Ihe m chere ịjụ gị wụ, kemgbe ị kwuru bịa UK, kwa eziokwu, don't worry, aga m aga too deep. Ama m ebe i feel na m ga-aga, but I promise you I will not go that, ama aga deep, but ọwụ that nasty angle. Kemgbe ị kwuru bịa UK, nwoke ọ chọrọla gị bịa na be gị before? Never. O mebere eme before. Ị chọrọla nụ nwoke ịbịa were ndụ chọrọ nwoke bịa na be ya before? Yes. Onye mụ na ya dị eti ikpeazụ. Biko, ị nwere mmiri? Ṅụọ mmiri. Ị nwere ike ịga ṅụọ mmiri. Just ṅụọ mmiri, ma ṅụọ mmiri, anyị continue the next step. Ndị mmadụ likiri ihe dị interesting, ha likiri ihe dị interesting, ma ndị nọ na FYP arịpụtashiwụla ndị ohi, especially ụmụ nwaanyị ndị anụ Amerịka, UK. Ma enwetara ndị ji fake account ha arịpụta, ha ga-asị mere ije onye ma ihe ọ ga-ajụ nwa ke. Ana m ajụ ajụjụ. If you no like am, pack and go. So ihe m chere efu, viewers na-agbago elu, ha chere ịbịa ahụ ihe m chere ịjụ. Konji go kill some of them there. Konji go do you agbalagba, I dey tell you. Nna, ihe m chere ịjụ gị wụ, before nwoke gị chọrọ nwoke a bịa na be ya, ebe isi ị chọrọla ya gaa na be ya, kee ihe convinciri gị? Achọrọ m ka ị gbagodo anyị ihe convinciri gị. Ekwu m ihe ị mere na be ya, but before gị gaa na be ya, ka ihe wụ the point, the conviction, ihe convinciri gị na onye ị gaa na be ya ịdị safe, ịdị safe. Ka ihe convinciri gị, which has to do with his personalities. I feel like number one thing is that so many things we had in common. And ọnya bụ the main thing. Ndị mmadụ na-ene anya ihe onye a ya enye m na ihe onye a ya enye m. But me, I always look at ihe a, my perspective or aligning with your own perspective. How do you view things? How do you see things? And one big thing I've started doing recently is that o nwere some kind of people ọ bụ na ị na-eso online. Me and you can never grow because I feel like nowadays we are being controlled by a strong narrative. I am mahade. No one like me ya control. Ya sụrụ ha ana m na ị ga-eru olu with ya nwa, ịma na ị ga-asa ụmụ onye ọjọọ na n'obi so. So, ọ dịka ihe a bụ anyị ekwuo n'okwu like for 3-4 months. Ịghọta? So enyere m ya time. I've seen ụdị mmadụ ọ bụ before I even made that step. But like I said, I feel like personality wise, onye ịma ihe bụ mmadụ chọọ ihe, ọ dị plain with ihe ọ chọọ, ọ align ya with you is fine. Ọ bụghị ndị ka eme na anyị dị holy, anyị bụ saint, or how do we align nke, and ọ bụghị ihe, okay, as we meet today ka anyị fụ tata tata tata. Ịghọta? Or it took time ịmụta onwe gị to a certain extent iji wee dị courageous, wey be say ọ bụgodo at the end of the day, if it doesn't end up where you want it, ịma na gị nwa na onwe gị, you felt the energy before you embarked on that journey, and that's the place I was before I embarked on that journey. Ajụjụ nna eji nwanyị na-arịpụta, ịma na enwenu agara m na poly, gị nwa gara university, so mana anyị niile wụcha tertiary institution. Ihe m chere ịjụ gị wụ, ihe dọrọla gị na ya, o so na ihe activities o playiri mgbe ị chọtara ya na ihe mere na that, what the thing, ihe one of the things dọrọla gị na ya, o so na ihe transpire in that room mgbe ị bịara na be ya, yes or no? No. So no. Okay. Enwere ihe o mere na inside that room dị ungodly, but unfortunately God will forgive when as enwere anything? Nne, listen to me properly. I think gị ga into details. Ihe m neediri, yes or no. Ema ihe dị ungodly. Iwe Christian and a trustụrụ gị as a young girl. Iwe ịdị you can ihe ọbụla i kwuru here, God is watching you and I. Enwere anything o mere na that room dị ungodly? Ungodly, asị m godly, ungodly. Gịnị wụ ungodly, ụka ọnụ? Okay, no, hapụ ụka ọnụ, hapụ ụka ọnụ. Asị m ụka ọnụ mere m ije. Gịnị bụ ungodly? Awụ mere m ije ihe mere ngwa ka m putuo ya. Enwere ihe Hapụkwa ụka ọnụ, biko, ọ mistake, hapụ ụka ọnụ. Ahapụla m. Biko, ụka ọnụ adị ọhụm, biko. O ịmacha onye nwe ụka ọnụ. Ụka ọnụ enwe onye na-ama gị na social media. Ụka ọnụ enwe onye na-amaghị ụka ọnụ ahụ bụ ọ chịgbuola onwe ya. Ụka ọnụ achịgbuola onwe ya. So ihe m chọga gị bụ enwere ije agwa ọgara mgbe ị chọrọla abịa na be ya as a responsible guy ọwụ and m believe your assessment ka ihe o wekọmụrụ gị, o nyere gị ọjọọ, chirile gị ihe. Why not? But at the end of the day, it was on both parties. Mụnwa ji ihe bịa, nyanwa ji ihe bịa, because at the end of the day, emerọ m gị expect. It's the first time mụ na gị like nọ in that kind of setting. So o mere ihe dị mma, o nwere ije agwa ọbụla ọ gara. Ọ welcome m very well. It was a Iwukwa ezigbo peaceful stay. Iwukwa ezigbo mma, so ịbịara be mmadụ ijikwa ihe gaa na be ya. Gịnị ka ị na-akọwa ya bụ onwe ha nke ị nyere m nrie nke m ji bịa? Okay, a sị one good, ndị oyibo si one good turn deserve another. After that first one, unu meet kwere second one, either his place or her place. Definitely. And all his place, right? Yeah, no. A visit to another city entirely. Entirely, but e nwere ebe unu nwere ihe dịka apartment ebe unu nọ. So nne, if you are to describe that guy, listen to me, don't be, if you are to describe him, isi ka ime ya assess, gbagodi m ebe o si gba njọ wụ na ọ ga-adabara gị na ya. Ụka ọnụ, ihe a kwa a difficult question. Akpọkwa m ụka ọnụ, kwụ na afụ na ụka ọnụ, gịnị ka ụka ọnụ nọ n'ọnụ m eme tata? Mere m ije. Ọ ga-eme gị attack. I'm here to protect you, don't worry. Mere m ije. I feel like no, o nweghịkwanụ a tough thing dị ebe a. Anyị na-ekwukwa anyị wụ friends, but ihe merenụ anyị jikwanụ wee nye onwe anyị that space is the fact that na m feel na the energy eji wee bido drop and clearly I know the reason. Ịma na obodo anyị eme mmadụ ara adị ka ọ ya agba gị ehe, and ị na-enyerekwa onye ahụ aka ka ị ma ya achịkọta brain ya, ọbụna ọ kweghị ka achịkọta the brain, especially mgbe m negolo anya wee for how you deal with stress matters a lot. Enwere ihe o ji ka m tak achọ m ka people nụ bịa kete ka m takịra gị. Enwere ihe ọ chọrọ ime gị ịjụ ka m takịra gị. Achọ m ka ndị mmadụ ma ka ọ chọrọ ka esi ebe gị ka ịjụ. Nke ahụ abụọ n'okwu mere m iji esekwa gị, nke ahụ abụghị okwu. O cherekwe, chere, ihe ị na-ekwu na ọwụghị okwu on a normal ground, ọwụ okwu. Ana m ene anya the fact that na m afụgo ana m alụ with older people and they gago m round jụọ older people kedu ka life dị when they were young and everything, ihe akwa ma ndị be anyị ma ndị na-abụọ ndị be anyị, and in everything, ofu ihe dị collective between ndị ọcha na ndị ojii bụ they will keep telling you that na ebe nga unu na-ekwukwe n'okwu ya, within period of years ọ ga-eme expire, ọ ga-eme expire. What matters most is intentionality, and that was one thing that started missing for me. But aspect of the bongi ọwụ problem unu settle ya perfectly. This man, onweghị ihe that part abụghị ọrụ m okwu and the ya mere m ije side ahụ. My sister, my sister, ihe m meanere wụ ị ga-aga n'iru, but ihe m meanere wụ ịsọtụrụ ya, you handle it maturely, then continue. But like I said, the problem for me was lack of intentionality. Maybe because of the load and everything, and especially when you've offered assistance in so many ways, but onye the indecisive, and anaghị m like. Ị na-enyere mmadụ aka, ọ na-adọ gị nwa back instead of you move front even after all the support. So ebe a ka anyị hapụrụgodi ya now. Anyị anọghị in bad terms. No need to learn some things for additional way to live in this country. Harsh truth, but Nne, ka m jụọ gị, achọrọ m ifinish na ihe a. Before gị lụọ di, enwere two question m chere jụ gị, but ka m jụọ gị ofu. Before gị lụọ nwoke, ị ga-ego yi down test ya whether ọ dị capable. Just on a serious note, ọwụ pretense, ị ga-test ya whether before ịhụ na ọ dị serious, ọ dị intentional, ọ nwere what it takes, ọ nwere what it takes to be your husband to be. But before gị lụọ ya, gị mee ya accept, sị nna nwoke ọma, gaa kwụọ ụgwọ isi m, ị ga-etest ya? Are you going to go down with him? 100%. And ya wụrụ na energy ya ọ ga akọtali gị otu isi chọọ, ị ga-ama ndị ị gaghị ekpe ka ọ lụọ gị? Ọ ga-ejeje mụọ, je mee practice. A ga-emeli ya teaching section, but ọ bụrụ na ọ pass ọ dị teaching section, anyị amakwa ka ị ga-esi nyere ya aka. Ịpịa ọkụ ọ dịkwa important? Eche m na as a young girl and as nwa Igbo ewu a young girl, ịpịakwa na ọkụ ọ dịkwa important, nwanne m? Mere m ije ọkwa ọbara na-agba m na awụ m iron bender, aghọta dị m nke na fa ajụ na so. Okay. Chineke mee. So now, ihe enwetago m ihe m chọrọ. So ka m bịazie etu ihe gbasara career. Okay, ka m bịa ihe gbasara career. Ị ga-alụ onye na-arụ na ke ama m UK, ele one of the biggest supermarket enwere any ihe dị ka Walmart, Kaufland, ka ụdị nke unu na-eyuzu na UK? Abịabeghị m UK before. Costco, Aldi, Lidl, Tesco. Aldi, okay, Tesco. Ka m ji Tesco. Ị ga-alụ with standard ị nọ na, ị ga-alụ onye na-arụ na Asda or Tesco? 100%, but you have the mentality to upgrade. Ọ bụ na anyị nwee that conversation and you are not in that phase or because a lot of people bụ lack of information, because obodo a bụ information and the connection. O nwere ndị bụ na information aka ha enwere mere ha ji wee nọdụ ebe ha nọ, but o nwere ndị bụ inye ha the information, they will scale with it. So if you are ready to scale with that information, why not? There's no need onye nwa na-alụ ihe niile ọ na-alụ. Peace of mind, ofu mkpụrụ adịghị ọlụ unu. So it's not a problem at all. Okay, so nne, ka m chọọ gị ajụjụ. Ị believeru na ị ga-azụ ụlọ before gị lụọ di, ka ị believeru na ịlụsịa di, ị ga-anọ n'aka di gị before mewe investment? Ọ depend ka di ego si wee bịa. No, depend is two ways. But adị m sure na mụ na ime ịgụ ụlọ kịta bụ the place, because I believe that investment imelu onwe gị bụ the main thing before other investment. Training yourself should be the biggest investment first. Then every other thing can come on. Nsogbu anụ Akwaugo mgbakwu okwu o Akwaugo megodi ya, just chip in from ihe o kwuru. Ịma na ịwọọla oke ọha, ịma ihe niile. Ee, nwanne m, gaa n'iru. Okay, ndewonu ọzọkwa. Chimemije, for me, still, ahụ no, opinion ya ka o kwuru. And o nwere okwu ọ sala ebe m like. Ị mara mụ I like m ị na-etake something home mgbe ọbụla m bịa TikTok. O kwuru okwu si mgbe ị jụrụ ya this last question ị jụrụ ya ma ọ ga-arụ n'nwa onye na-arụ na Walmart. Ọ sị gị ee, but na ọ bụrụ na onye a ga upgrade. But Chukwumemije, still, ka m kwukwe nke m. Ọ bụrụ onye ọbụla ya agụọ akwụkwọ, ọ bụrụ onye ọbụla ga upgrade. Ọ bụrụ na nwaanyị mitie nwoke ọbụla ya na ya na-akpa, ọ sị na ebe ọ nọ dị ya mma, ya nọlụ chọrọ onye gị na ya na-eme ofu ihe, because Chukwumemije, our men adịcharo good to upgrade. Fa na-ewe ya no stress for them. Fa achọrọ ya, ọ bụrụ onye ọbụla So na-eme. Ị na-ekwu na a lot of our men n'obodo oyibo ha enweghị capacity ime upgrade? Mba. Ha likere dị Mba, ọ chọrọ ịkwụ na ihe ha na. Yes, ka o mewele onwe ya business ya ahụ ọ na-emele onwe ya. So now, ọ bụrụ na imeet that man, ọ da akụda aka, rapụ ya, chọrọ onye ọzọ. Akwụgo, eweliwe. Upgrade ị na-ekwu okwu, ọ wụ ihe something that has to do with ihe ga-enye gị more money, ka ọ wụ Yes. just Like to go now to school? Yes, no, ọ bụrụ sọsọ just gaa school, ịga ime ihe ga na-akwụ m ụgwọ, ọnya bụ upgrade. So now, our sister kwuru okwu But nọ. Ịbịa na Europe, mma anya ya, ịbịa na America, ịbịa na the tribe, Igbo tribe so na one of the most successful Africans enwere na America, enwere na Europe. Igbo asị gị na sọ ndị Igbo na-eme ọfụma o. Yes, that's Mana true. ịgụọ Like America. Ịgụọ like five tribe na-eme ọfụma n'Africa, ndị ndị obodo oyibo, ụmụ nwoke Igbo so na one of them, and I can prove it. Akwụghị. No. Ịbịa na Germany, ịbịa na Africa, ị ga-ahụcha ndị Igbo nwechara big big companies wụ na people na-emeche, a na-emecha ndị No, fake oyibo Chukwumemije, employ. Ihe na-akọ akọ companies, ihe ọ na-ekwu nke ya bụ upgrade in part of education. No. Okwu Akwa. Excuse me, biko chelu, okwu more of nursing. Nne. O kwuru Nne. okwu. Nne chere O ka kwuru okwucha okwu o because abụ m akwụghị. onye mmadụ na-ekwu okwu na-ege. O kwuru okwu gbasara nursing, na o nwere ihe ọjọọ eme na nwoke kwesịrị ịga nursing school. She said it, but ọ bụrụ na nwoke niile eche ịga into nursing, ọ bụrụ nwoke niile eche ime ya. Successful Igbo men bụ business ha na-bring back very good, well, good money. So ọ bụrụ onye ọbụla bụ ihe ga-aga nursing, Chukwumeme ije, ọ bụrụ onye ọbụla na-eme ya. So now, like ịbịa English speaking country like US, most of ndị be anyị emeria nọ, ndị Igbo emeria nọ, Nigerians bụ doctor, bụrụ nurse yọta m na-ekwu. But Chukwumeme ije, nwoke bịalụ ebe a, nọchaa nwa akwụkwọ, jee ebe anyị, jee n'ụlọ gị, bịa ị na-echele ya anya na be anyị na upgrade onwe ya, ọ bụrụ a nurse, ọ bụrụ a doctor, o jee ebe anyị n'ụlọ gị bịa, ọ sị na ọ chọrọ ka gị agụọ dị akwụkwọ, ịgụsịa dị akwụkwọ isi anyị aji, ọ sị gị na ọ chọrọ ya. O kwesịrị ịbụrụ ụka? O kwesịrị iso okwu? O kwesịrị iso okwu. Ihe ị ga-eme bụ, ọ bụrụ lawyer na-anụ onye abụrọ lawyer, doctor na-anụ onye abụrọ doctor, the most important thing bụ onye ahụ na-etreatikwe gị ka mmadụ. Ịghọta mmiri? The most important thing na marriage anyị na-ekwu okwu ya bụ gịnị? Onye ọ na-etreati m ka mmadụ, onye ihe ma na-amasị Chukwu ji ma. Some people aghọtara ihe bụ ma ihe ga na-amasị m. Ndị Igbo soli odo anya edo ọfụma. Ihe ga na-amasị m, ihe ọbụla m ma ị loveụrụ ya, adịkwa m okay with you. This is what we need. Anyị needro na ịba medical doctor, ịbata n'ụlọ mụ na ga ma mkpa nkata ka di na nwunye, mbịa ka imetụ m aka, isi m na enwe surgeon na-eme operation mee nka. Eneedro m such stress, but everything depends ihe onye chọrọ. Mụ ama mbịa sị gị, Chukwu meji, na ụtọ mụ anọ now na m ga-abịa change our sister, si ya nye anụ n'ihe ọ chọrọ, ọ dị impossible. But mụ abụ Akwaugo na-ekwuli onwe m na mụnwa ga-anụ onye loveụrụ mụ, onye ka m gwakwa gị, nwanne m, love sọsọ ama keep marriage. Onye si m na ọsọsọ love ga-ekeep marriage, onye a na-aghọgbu onwe ya. Love na-emesi ofe edie. Ihe ga-emezi bụ gịnị? Ka ihe itinye na marriage ahụ, ọnya bụ marriage. Ịghọtara? So ihe mụnwa na-ekwu nke m, onye ọbụla kọlụ nke ya, ọnya nwama. But Chukwuemeka, I said again, ọ bụla ihe ekwu niile anyị kwuru ebe a bụ real life. Marriage dị very important, companionship, mmadụ inwe onye ihe na ya ya anọ dị very important. But ịmụọchị ikwu bụ ka anyị welukwu enwate nwayọọ, ka anyị slow to down. School anyị ji, I tell you another thing, too much of school ebutegola anyị okwu n'ụka. Too much ụka ọwamanya na anyị ma ihe niile o butegola anyị problem. Onye tinyela anyị n'ọnọdụ anyị nọ, mgbe ọbụla anyị na-ama aka with nwoke. Adọ m ekwuli efo mmadụ, m na-ekwuli efo onwe m. Asịkwa m gị solu m, that's your business. But ihe mụa na-ekwu bụ too much of I too sabi, I too go school na-ebute problem. Chukwu iji afụgodo onye nọgodo na one kind place, osolu ndị na-eme ọfụma na-asị na onweli o ji nwoke eme a lot. Enwe ihe one boy kwuru a na-ege na ihe na-eme na our brother ke E. Collins kwulie. Ọtụtụ ihe a na-anụ na social media akarịzi akarị, enwezi onye na-ekwuzi about healthy marriage. Chukwuemi, we can never change it. Mmadụ inwe healthy marriage amaka and But nkwuo ya, ọ Akwụgo, bụrụ enwere ihe ọjọọ. Enwere ihe m chọrọ eju nne ka o si. Don't worry, ị ga-ekwu ịnụ that part I feel na o misquote. Akwụgo ekwugezi based on you per se, ama m ọ na-ekwuzi generally for people and our young girls, ịghọtago? But unfortunately, Anyị, society anyị nọ n'ime ya na generation anyị nọ n'ime ya, anyị lackịrị people dị intellectually smart. Ọwụ that na if they don't like you, maybe enwe otu isi kwuo okwu or dada okwu, they will target na ọwa about this person. No, I don't operate like that, and mindset, but I don't design it like that, okay? Okwu kezi ihe okwu a based on ọwụ this girl ọ na-ekwuzi generally how things look like and what we can do to improve as a people. Ịghọtago ihe a from the perspective otu isi aghọta ya, aghọtazina na ọzi nwa, ịghọtazi ya na ọzi ya nwa, ị na-abịazi from the angle of hate. Ị na-abịazi from the angle of hate. Yes, you need to work on your mindset. Ị na-abịazi from the angle of hate, and ọ ihe mege some of our sisters, when they hate you, ihe ọbụla i kwuru, ha ga na-abịakwa from the angle of hate because they don't want to hear the truth. Chukwumemije, So everybody, Chukwumemije, sorry to tell you this. Nwa onye ọbụla dị ndụ n'ụwa sị na onye ọbụla ga-love you, you're just joking. Ị na-aghọgbu onwe gị. Chukwumemije, I learn a lot in Deutschland bụ Germany, obodo siri ike. Bụ na Germany gwa gị sị gị na ime hospital na abụrụ na ijeje bụrụ a lawyer. Hospital bụ na mmadụ jeje mụọ aka ọlụ ka ị upgrade onwe gị bụrụ a painter. Upgrade onwe gị bụrụ a mechanic. Upgrade onwe gị bụrụ ihe ọbụla onye a upgrade. Upgrade abụrụ sọsọ education. Upgrade bụ ọrụ aka bụ upgrade. Ịnọ this one place ichi upgrade to another position, onye abụ oyibo a na-ekwu okwu ya. Biko na ọ bụrụ na anyị eji Igbo na-akụzi anyị asụsụ a, ihe anyị na anyị kala ịmụta ya karịa oyibo. Onye a mere ichiche different countries ji asụsụ ha agwa ndị be ha okwu, you understand it better because asụsụ gị ka eji agwa gị okwu. So ihe mwaghachi ịkọwa gị, Chukwumeme ije, bụ amụtago m ọtụtụ ihe n'obodo a na-akpọ Germany, obodo mmalụ na aka ọrụ amaka. Onye a mere eji enwe level by level na education Germany. Ọ bụrụ onye ọbụla, ọ bụrụ na ị dị good ịma akwụkwọ, ihe eje na Realschule. Ndị je Realschule dị iche. Enwe ihe bụ Gymnasium. Gymnasium bụ onye ị ga-afụ na ọ ga-apụta ọ bụrụ a medical doctor or lawyers, bụ mara nwa na enwe ndị bụ lawyer pụta na gọọmenti na-akwụ ha ụgwọ ọnwa every month. But akwụ ga achọpụtara m na ịbịa na Nigeria na tebụl atọ na ụlọ around all Nigeria. The generation, new generation kpatagazi ego meshiga ihe ike wụ ọwụ ndị gagburu onwe ha. School dị mma o, mana ọwụ ndị bara into business. I want to see our sisters. Ana m aga some program, gị hụ ụmụ nwaanyị ofe mmanụ ebe ha na channel their skill set and mentality wụ ha na-eme admire ụmụ nwoke nọ into tech business, nwechara ihe a na-eme. Ama m ihe ụmụnne anyị oke gawa school a mewe ọwa iwu na onye ọbụla ga-eme nursing. Ị ga-ahụ nwa, ị ga-ahụ onye ofe mmanụ, o nwere ike a young girl beta ịhụ ya ọzọ, onwene shop, onwene three shop na VI, onwene ihe nyege ya ego, zụcha local store, nwee real estate, nwee Airbnb, nwee hospital. People, let's our people, ka anyị onwe anyị encourage ị na-eme into business. Ọwụ ihe niile awụ na onye ọbụla ga-agụ nwee PhD, wụọ nọọsụ. Enwere onye wụ na ịga na Mandelas, ị ga-ahụ ụmụ Igbo gbachiri ike nna ịchọ 500 million ha wepụtara gị ya. Ịghọtago? Enwere otu esi groom ndị Igbo, ụmụ nwoke Igbo. Enwere otu esi ihe eji trade, eji ihe gbasara commerce build average Igbo man. So abịakwala ya wụrụ na ọwụ must na nwoke ga-abịa gụwa nursing, gụwa nnọọ ka ọ wụrụ dọkịta. I'm not undermining education o, but ebe ọbụla onye na-eme ihe ị ga-ekwu ya mechie ya ike, ji ya gbuo mmadụ, ji ya dị stable. Ịghọtago? Ọwụ iwu na onye ọbụla ga-awụrịla onye ọbụla ga-abịa sụwa pịrịpịrịpịrị, sụwa okpokpo oyibo, no. Chukwumemije, ịma normally na education bụ gị nwee basic education, mala ede afa gị, mala agụ ihe, mala ede ihe. Ịma na ihe a ejela akwụkwọ for. Kosi, don't worry, you will speak. Kosi, don't worry. Ịma na ihe ejela akwụkwọ for. Now, Chukwumemije, I tell you again, asị gị na onwe ihe mmụta n'obodo a na-akpọ Deutschland, Germany. Very very ndị a dị and nnecha anya some things a na-eme, mana otu ndị Igbo dị bụ gboo gboo ọbọzọ kịta ka ndị Igbo ji wee malụ na aka ọrụ amaka fiye dị na ya sa. I'll tell you again, elu mba anyị, m ga-akauntụlụ gị mmadụ one mma ụmụaka ya bụ medical doctors and nurses ka na-aga school aga. Ị ga-ajụ onwe gị bụ ịkpa ha aka, onye ọbụla chi ije obodo oyibo. Now onye ọbụla na-agụ professional courses, professional courses. Unu amazi na nke ikpeazụ a na professional courses abụọzi ya the main ka ihe a need ime ịmụ aka ọrụ mechanic. Chukwumemije, ndị mechanic na-enu a good money as far as ime ihe ị na-arụ as a mechanic. Ịma na ndị bụ painters na-enu ezigbo ego. Ịma na nothing nche ịgwaga nothing now bụ ndị ọbụla apụgo na nursing. Nursing adịghị ewuzi ya akụkọ ochie. Ndị mmadụ nọzi into IT tech. So ị na-ekwu that na enwere, ịbịa n'obodo, ịbịa na Western world, enwere jobs na-enye ego kara nursing otu Oh my America or God. Europe nọ. Ka ife ị Enwere so na-akọrọ m ihe a? many jobs na-epay more good than nurse. Chukwumerije, hapụ, asị gị real life. Gịnị bụ nọọsụ kwanụ? Ego ole ka a na-akwụ ndị nọọsụ? Gịnị bụ nọọsụ? Ego ole ka a na-akwụ ndị nọọsụ? Ka esi wee dosa nọọsụ, onye ọbụla kpamkpọ jee achọrọ m ịgụ nursing. Ego ole ka ị But na-enweta in nursing every month? Ọwụ a good job. Ịba achọ m ka anyị kwuo ya ka ọ Chukwumerije, dịzie ka listen, chelụnụ nna ahụ, chelụ. Upgrade bụ aka ọrụ so na upgrade. Upgrade, aka ọrụ so na that upgrade. So ọ bụrụ sọsọ na achọrọ m ịkụ professional course bụ na onye a bụ n'ime upgrade, no. Chukwumerije, onye ntọrọ atọ nọ into IT. He's doing well for himself. Mụ nwere nne gị ya mma mmenwu ya. I move nọlụkwa na position ebe m nọ. This is me, I tell you. Okay, so that means na tech, ego nọ na tech, ọwụ iwu na onye ọbụla nwere isi Ọ bụkwa tech. tech Enwere onye niile. So enwere onye Ihe na-eme ga-aba na na tech tech gị. ya agbapụ. Enwere onye ga-aba na tech ya agbapụta isi ya ga-ebunwu ya. Yes, ịma mmenwu ya, ị pụta jee chọọ nke ị ga-emenwu n'ọnụ ime ya. Enwere onye mma na-eme mechanic, nwa onye Igbo be anyị, nwa ya bụ mechanic. Ime ego na take home every month after tax, makwa ego nọ na-take home, a young boy dị 22 years, after tax, ego onye ọ na-ebu ana n'ụlọ. Kpalụzie na onye ahụ aka si anya bịa mee nọọsị gị, biko, na gị nọrọ ebe ị nọ ka ya nọrọ ebe ọ nọ. So anyị ama mbịa ebe a bịa fụ na your husband na-alụ ọrụ o ji mee everything, save ego, kpọrọ gị bịa obodo oyibo. No, olute ebe a, m batazie ebe a, m bịa si ya, "Honey, upgrade ya," maka na m upgrade. Mba, anụmalụ amalụ, onye ọbụla chọrọ ịnụ onye Igbo ga-akwado akwado. Chukwumerije, nna nwoke, eziokwu, ụmụ nwoke Igbo bụ ndị isi abụ okpu. They no dey hear word. Ha nwee strong ear. And I ama compare ndị Igbo na onye ofe mmanụ, achọghị m compare, but the most important thing bụ ka gị na di gị si ebi. Unu a na-atry kwa, unu a na-ebikwe, unu use, unu a na-ekpezikwa. But ịma nwoke Igbo be real, nwoke Igbo be anyị chọrọ ka itinye na handbag kulie. Nke ọ chọrọ, nke ahụ ka nwoke Igbo a chọrọ. But ịchọkwa ka ijide nwoke Igbo n'ọrụ, enwe time iyi eji wee gwa ya okwu, ọ dị ka iji ọgwụ jide. Just find a way ya adabalụ gị ka ị eji handle ọ dị gị. Ọ bụrụ pattern nke m ka ya eji esolu, find a way ị ga-ezi wee handle ọ dị gị, ọ calm ọ down. Ọ bụrụ na ọ na-abalị, kpọtie, ịpịacha ya ọkụ. Ọ bụrụ style a ka ọ like, ịpịacha ya ọkụ, ibido gwa ya, ọ ya bịa ntị. Style ọ bụla enwe ya eme di gị, ọ banye. Enwere ya okwu ga-abanye na ntị, ị ga-epu ụzọ handle godo ya na bed. Yes, na ị ga-amaliri ihe ahụ ọ na-alike mee ya. M gwa gị, sị gị, Chukwumeme, jee nwee ndị egozili egozi maka esi ahandle nwoke. E nwere ụmụ nwaanyị ihe ha ji bịa ụwa bụ na ha maka esi ahandle nwoke. Ọ gbacha nwoke a mbụ ụkwụ, ọ pịpụchaa ya pimple ya n'iru, wepụchaa ji white bịachagolu ya n'ahụ, wolu ya tụpụchaa ya, mejie ya. Nwoke nọ ebe ọ nọ na-eme aka n'isi otu a. Ọ bụrụ secret iji jide di gị n'ọrụ, ọ bụrụ secret nna ya. Chukwumeje, I tell you something, try ya, nwee time. Onye eme nwegodi time onwu na-abụ ị na-emetụ ya. Ọ bụ na onye nwere ajọ obi, ị na-emetụ ya ajụ aka n'obi, na-eromance ya, na-emetụ ya aka, ihe niile na-aga. Ihe niile abụrụ ọgụ na mgba. Wolugodo ego, dosagodo ego one side, chillgodi. Chukwumeme, jee nwee ndị bụ nwunye ha as nwunye si, "Daddy, butego n'ụkwụ ka m fụgodo mbụ ụkwụ gị. Honey, ka m gbagodi gị mbụ ụkwụ gị." Weta ụkwụ ka nwaanyị gbaa gị mbụ ụkwụ. So Ihe m na-eme nwaanyị bụ nna ya. So nwaanyị lụga di agwụcha so naanị isi iri. Nwaanyị na-akpọrọ di ya otu a, na-ebe ya mbụ ụkwụ, na-agba ya mbụ ụkwụ. Nwaanyị na nwaanyị ma ihe ọ chọrọ na marriage A na-eme ya di na-eme ya. Gị na awa eme, a na-eme ya eme. Ọ dị ka marriage gị mụ nka na mitiri onwe ụlọ ọfụ. But ime iti ungrateful man na nwoke ada achị ọchị ọma nke amụda mgbe ọbụla iru fọkọchịrị ya afọkọchị. Ọ bụrụ ọgwụ amelie, relax, ịnata n'ụlọ gị, mesi iru gị ka gị na nwunye gị enjoy ya the good time. M ga-anọ na-amarụ mbọsị onye anwụ. And I tell the Chukwumemije again, Igbo men, biko, ka anyị were tụọ aka nke ya dịzina too serious. Our men in the other way round dịkwa too serious sometimes. But eruo side chicken for na-achị ho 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 ho. Side chicken, ọ bụrụ sọ gị na-eri isi mma Nkechi jee leta nwa anya. Mba, enwere time mma Nkechi need gị. But I tell you, Chukwumemeji, onye ọbụla nwere choice. Too much of upgrade, too much of everything is bad. Obodo oyibo, too much of busy a na-alụ Monday to Saturday, ọ dịkwa heavy. Ka time anyị enwezi wee mezie marriage anyị a ka ọ tọ ụtọ. Ka time anyị enwezi ma emezie ka ụmụaka anyị makwa na mommy na daddy nọ. So onye ka m kwuru, Chukwumemije, onye ọbụla nwechara their own choice of doing things, but my own thing bụ gịnị? Biko, na anyị na-emeta, anyị were tetukwa aka oke anyị chọrọ ịbụ nke anyị chọrọ ịbụ nke a na-emebikwela anyị ihe. Chukwumemije, na-aba anyị na nke ikpeazụ a, enwe sweet sweet girls nọ mana obodo oyibo, ndị be anyị juru ke ndị ya anọ akwa nke a. Mgbe ọbụla anyị na-anụali ọgụ here, gender war, since I nọ na TikTok ka, since before COVID nọ na TikTok ka, COVID niile nọ na TikTok ka, Chukwumemije, ka ihe achieve goro here luo taa? Since a ka gender war a na-agba, nwaanyị adọrọ mma, nwoke adọrọ mma, anyị ka na-ekwu ya luo taa. We still dey talk this matter reach today. Ndị na-anụ di ya na-anụ, ndị na-anụ nwaanyị na-anụ. Onye chọrọ ịmụ ihe ama n'ihe, solunu ndị na-akọ akọ upgrade, solunu ndị na-akọ akụkọ na enid nwoke ji ego, nwaanyị ji ego nọlụnụ. Ejerenụ jee chọọ onye gị na ya ebi ọfụma ka di na nwunye. Chukwumemije, enwe ndị na-anya ọkada, enwe ndị na-anya ọkada, marriage ha dị wonderful. Enwe ndị na-anya keke, their marriage dị wonderful. Egolu banana tinye na waterproof black, bulie otu anata, nwunye amakụrụ ya baa na atọ. Nwee ndị na-anya G wagon, be ha bụ war. Ịnọrọ one night ebe ahụ, ịma nrahụdo ụra one night pụta na nwere ụdịrị moto a nọrọ n'ụlọ ha. I don't need such marriage. Marriage nchọ bụ marriage mụ na ọkwa aka m ga-esettle together, discuss ka di na nwunye. Chukwumem just sị m ga-esi gị na nlụsị ọrụ nwere ego nye di m, abụrụ na mbụ mugu, maka na ọ na-eyuzu ego ahụ ọfụma. But that mma ndị abịa pụta ebe a sị mmadụ ji eme ihe m mere di gị were ego nye side chicken uo inwe okooko di mpe. Ihe need bụ get a good man nwee obi mmadụ, gịnị ya ga-ebuild as husband and wife, simple. But iwelu ndị nke ha mebiri emebi, ha pụta ebe a na-akọlụ gị jango jango. I pity una. Make una take advice. Chukwumemije, ekwechiri m hie nwere ebe m na-eje ifu marriage ma with ụmụ m. M ga-anọ otu a, m ga-eje ọmụgwọ, mụ na di m ga-eje ọmụgwọ ụmụ m. Onye nke ya work na-abịa sa akwụ ugo, be careful o. I don't need it. Don't tell me. Go and fix your home. Nke ga work, don't tell me. Mine will work more than 20 something years. Chukwumemije, ndị mma m na your platform, ndị mma m ebe a outside social media m, mgbe mụ na di m bidoro luo tata, anyị na-adọ gị ya. Chukwumemije, we hustle in one basket. Enwere onye na-eme nke iche, one basket ka anyị na-agbọ na-eme ya. So onye chọrọ iwork um get a good man and work in one basket. Ofu onye adịghị emenwu ihe nọ n'obodo oyibo, ofu onye adịghị emenwuzi ihe marriage. Enwere odogwu na marriage na nke ikpeazụ a, odogwu bi oje n'ụzọ kwubie. Chukwumemije, nwee bụ heart attack. Ị na-emekwa ka i buru shift niile sọsọ gị na-alụ ka ị nwee ike take care of your wife, ị ya anwụ. Need to come out and work together, build in one basket, eat together. Onye a bụ di na nwunye. Ama m ihe bụ companion, ama m ihe a na-akọzi na nke ikpeazụ a. Aghọtaghị m ihe a na-akọrọ na social media nke ikpeazụ a. Onye pụta sị na di ya na-eme iche, nwa na-eme iche, kezi ndụ ekpo onwu di na nwunye. Mgbe e wedịrị unu together, ka ihe ha gwara unu mgbe e wedịrị unu akwa ume wedding, mgbọsị ume wedding, ka ihe ha gwara unu n'ọsọsọ ọnwụ. Ọnwụ ahụ abụrụkwa violence. Adọ m ekwukwu violence, m na-ekwu okwu marriage bụ enwere onye kwesịrị isilu ibe ya asị. Chukwumemije, this guy a na-akpọ ọgụlụ egwu nwoke ọ north side akwa onwe kidney failure, ọ nwunye nye ya kidney ya, ọ nwunye enyeli ofu kidney ya, si ya, "Di m, wolu jide, you have been a good man." Iche na nwoke anyị nwere ihe o merie? Iche na nwoke anyị mejọrọ bụ ya? Nwoke ahụ emejọ gị ya, but o wolu the good part of ihe o merie wee buru eburu ụzọ. Ịma na ikwu oye, some toxic people will come and tell you na marriage abụrụ ya. Make una dey play for here. Onye mebiri nke ịpụta street na-ebe, I no go follow you cry. Anụ m na nke m. So onye nke emebie ngema, but nke m, I will keep it well. Anyị si anyị ekpezie. Onye a bụ di na nwunye. Anọgo m obodo ebe 18 years going to 19 years, enwere onye ọbụla sịgo na m akpọ gị esi abịa settle my marriage. Akpọnụbelu m di m police. M na-ekwu ekwusi ike, ndị mma m na Germany ma m akpọnụbe m di m police and mma mkpọkwali ya police. Ọ bụ na oluru m anya na peacefully gaba ka m gabanye ya bịa mee gị nnetewe ụmụaka anyị anya. Maka na gịnị mere sọsọ mama m nete ụmụaka anya? Onye maka m na-agwa our women, I beg you guys in the name of God, sọsọ unu enetekwana ụmụaka anya na nke ikpeazụ a. Gị na di gị see ụmụaka jee holiday na nke nwoke, rapụ ya ka o jee, ka gị nwa kute ume ka mmadụ, because na ị na-eme ka sọsọ gị na-enete ụmụaka anya, ị ya anwụ ọnwụ ike. All of us will train those children together, simple. Ụwa emepego, anyị nọzi n'ụwa gịnị? Nobody go suffer alone, both of us go drag am together. So Chukwumemije, our sister Kosi should say her own thing. So ihe mụachi ikwu bụ adọrọ m against her own opinion, but my own opinion remain this: onye chọrọ ịnụ di. Nụọ di ifo na gị na ya ya adaba. Hapụ professional curse onye ahụ. Ọ bụrụ ihe bụ marriage. Professional curse abụrụ onye ahụ marriage. Thank you. Ok, ekwuru ọfụma ka o si ka m nụ ihe ị na-ekwu o. For ndị wu enemy of good advice, I pity them. In fact, a ka nwee more damaged people n'obodo oyibo than Nigeria, because ekwuwe okwu dị mma, ama m reason mmadụ ji adị bitter, na-adị angry. Iji gwa gị na ịwụrụ onye Igbo ịchịrị ịdị peaceful, Nigeria ga-akanye gị mental sanity ma ijide ego kara obodo oyibo, because a na-ekwu okwu ya wụrụ percentage of ndị na-eke ike against you. Ile their profile, ọkwa ndị n'obodo oyibo, ọ dịzie ka ọwụ stress na-eme ha, ka ọwụ trauma na-eme ha. A na-ekwu okwu dị mma, enwe onye akparị gị, enwe onye asị ọ dị stupid, agbaga ha saga ahụ na-afụ. Some people ose ama m ọkọnji, but achọpụta ọ dịkwa ka ọkọnji o akwụ ugo nwanne m, ọ dịkwa ka ọkọnji, ọ dị ka ọkọnji na-eme, kọnji mere ha ahụ na ahụ ji agbakasịga ha. Ka o si gaa n'iru, ka o si, let's hear from you. Right, Mermije, I think Auntie Aqua maybe took me out of the wrong context. Because when I said upgrade, nursing was an example. But all the whole conversation is ọwụ for gị nwa Mba, that first not part not o for mere me. She talked generally because most of the things she said wasn't like where me ihe ọbụla m kwuru. So that's by the way. But the upgrade, I think, was just taken out of context because, like she clearly said, o nwere ndị mma bụ na the position they attend today is through ke ya a na-akpọ ya. My head is going off. Ihe anyị na-eme nwa boy boy. I'm finding the English word for it. But ebe a nụnwa, you don't have to go to school. Apprenticeship. Apprenticeship. Thank you very much, Auntie Good Talk. Apprenticeship. It's opportunity. 9 out of 10 times, ụmụ nwoke anyị amara na that kind of things exist here. N'iwu a storekeeper, ị ga-emenwu apprenticeship as a storekeeper. Ligolu na-earn ihe ahụ onye nọọsụ na-earn. You don't have to. Mụ emegho m nursing, ana m agụ occupational therapy, ana m agụ nursing. I never fancy nursing in my life. Ọwụghọ ebe m chọrọ ịnọ. I like hom ya. So an upgrade, we should really understand that now. 10 years, 20 years ago, 30 years ago is a little bit different from what we are seeing now. And the world is evolving. 9 out of 10 times, ụmụ nwanne m ndị nwoke kwuru na ha chọrọ ije akwụkwọ, mụnwa bụ etidoro ha isi na nisa unu ga-eji akwụkwọ a tinye jala. If you warrant me, mụnwa ị na-akwụ ụgwọ akwụkwọ a, unu ga-eji ya, because gone are the days nwoke anyị ha agụ akwụkwọ, ọ bụrụ sọ nwaanyị jee tinye ka o mee business. Ịbịa n'obodo a, Indians na-eje eme apprenticeship. Well, isi ha a na-anụ ọkụ bụ na ụdị business ndị a na handle. 9 out of 10 times, njere ijeje go ihe nri ọ na Indian man shop, Pakistani man shop ka m na-eje egi ya. Nwoke be anyị na especially this generation na generation bịa bụ unu nwere ihe ha chọrọ and they are working towards it, but 9 out of 10 times now, we are very reluctant. Mere m ije this country dị difficult, ọ dị difficult before. Lee m agwa gị eziokwu, ịma ihe hapụkwa akwụghị onye ama ihe onye ama ihe o nwere wisdom. This Kasị lady mama. ma ihe onwe okwu ọjọọ o kwuru ihe nne hapụ ụmụ nwoke ndị gbagha gị tako. You get Mba, sense, you get sense. Enweghị Yes. onye ọbụla dị entitled to their own opinion, because like I said, ụwa na-echange echange. Sọsọ ihe m nwere bụ ụmụ nwanne nwoke, enweghị m nwanne nwaanyị, and ihe m gwara ndị nke m ka m ma gwa onye ọzọ. Ị ga-etinye onwe gị, ọ bụgodu nnọọ na Tesco ahụ ka ị na-arụ as shop attendant, ị ga-amụ ihe metụ n'onwe gị upgrade. So, mba, ka m nyere gị aka. Ihe niile ịgbaga shirishiri wụ na ị chọghị onye wụ okooko, ị chọrọ nwoke gbachiri ike kwụ n'ụkwụ ya. Simple as ABCD. Mere m eze. Ọ chọghị ịlụ ofeke. Mere m ije. Ọ chọghị ofeke. Mere m ije ọkwa ifu n'obodo a, the cheapest place m fugolu m bi, ọkwa shared accommodation, toilet and bathroom ma kitchen. Ịma na ndị nọ n'ụlọ ada ama ụda afọ mmadụ na-ata. Ana m akwụ 500 every month, ọkwa as a single person na-enweta on a month. Stress la onwe gị na ịlụrụ 40 something hours in a week, ị na-enweta 1800. Unu wee bili as family, ego one before unu akwụọ bills. Nke a kwa shared accommodation, ị nwere bills gị niile n'ime ya o. Unu jezie je nweta ụlọ ya nwe plus all those bills, ịfụ hụ na ihe arise bago and ọnya ka okwu ji abata. Even ma ndị nọ n'ụlọ. Onweghị ya sị na ha fụọ nne na nna ha ka ha na-enwe okwu ego nne ya doro a na-aba mba. You have to work to a standard bụ na unu ga-achịkọtanwu family unu. Onwedị mgbe m ji eme nọ ihe nwoke maọbụ ihe nwaanyị, but at the end of the day, ma nwoke ma nwaanyị need an upgrade. Before ntinye isi na this part ngala, I went for apprenticeship first. Ihe mere na m emere ya bụ na anọbeghị m n'obodo 3 years mgbe ahụ, so I wasn't qualified for apprenticeship. And amago m so many people nye that opportunity, say apply ya ebe a. Ụmụ nwoke, of course, apply ya ebe a, ha na-eme ya kịta, ọ dị ha mma. Ịmakwa ndị onye mma, onye obodo anyị, onye be anyị, onye Anambra Steeti mma galu school, dee exam ịbụ electrician na wee nyekwere ya akwụkwọ. 9 out of 10 times, ụmụ nwoke ndị be anyị amadị na a na-enye akwụkwọ ịbụ electrician. Nwere akwụkwọ eji alụ ọrụ, bụrụ nọrụ n'obodo, bụrụ onye obodo, because na ị na-achọ the barest minimum ahụ eji wee mara anyị, ịnya Uber, ime nka, ime nka. No, gone are those days, gone are those days. Asịghọ m ịfụ mmadụ, ọ bụ ha na onye ahụ adịghị gị mma at the start, ije na ị try na i change onye ọbụla. But at the same time, ọ ya bụ na ịgbabalụ ndị be anyị ọsọ, because o nwere ndị bụ na before I got here, mmadụ nyere m aka. So o nwere ike ọ bụ na simple information ị ga-enye onye a na onye ahụ ama dị, because I've met people bụ na they don't know. But if they have that information, if they have that information, they will work on their self and be a better version. So ihe a na-asị ihe na at the end of the day, obodo e change go so drastic bụ na mere m iji ọkwa mmadụ na-abịa, di na nwunye na-abụ na-eme ka ya na-abịa, ha na-exchange nwa, ofu onye gbalụ jeme night, ofu onye agbalụ jejeme day, maka na unu na manage. Asọ m na manage adịrọ mma, but you people barely have time for those children unu debe n'ụlọ. But if there is a room for an upgrade, unu enwe more time for family, grow very well. Imagine that stress, that mental stress already. Mere m iji ana m alụ for 10 hours straight 3 days, mee travel 5 hours to go to university, larụ na nke my sister 2 days, m na-agụcha akwụkwọ ozugbo na return back to work the next day. Onye ọbụla mama ya agwa gị ya. It is the fact that I know ọ bụ ọsọnsọ m like na ama eme ya that na o nwere ihe dị iche, but ama mụ the value of iligotụla dị obere. Ọ bụghị na ka ijeje chọba PhD, ka ijeje mebi, but o nwere kịtazi minimum abụọzi secondary school, abi maximum abụọzi secondary school. Weta onwe gị obere ebe a. Ọ ihe na-eme ndị be anyị bụ ọ bụgo na business ahụ ka ị chọrọ ime. Mere m iji akwa ịma na enwere ihe dị ka Alibaba.com app ị ga-esi na need ọzọ ije China, ị ga-esi na ya mee order, send ya to Nigeria, bido na-eme business. 9 out of 10 times, ụmụ nwoke anyị amara ya. So app ihe a second anụna m ya from a ọkwa ụmụ nwanyị Oga Roger wụ onye ọzọ nyekwere update a. So ihe ị na-ekwu, that AliExpress or Alibaba, you can from there start a business. Exactly, na 100% emeela m ya. Asịghị gị ihe mmadụ gwara m, ọ ihe mụnwa ọwụ mere. Okoro ọwụ akwa ọwụhụ ọwụhụ dagbu I ọwụ just dagbu gị one jee ya enwere original. Ndị bụ verified, just nenebe account bụ verified n'aka ha ka ị ga-esi wee golo ihe, ha emere gị ya shipping straight, ị nweghị problem, mere gị ya shipping, ibido small thing. Ọ nweghị ihe dịka ọ ndị mmadụ na-anọ na ọ nwoke na-anọ na TikTok live na-eme "We said this, I said that", na nwunye ya nọ na-eme. Mere m ije ana m agwa gị na 25 years old enwe m back pain. Why? Ị chọrọ ịlụ kia for how many years? Because na ị chọrọ upgrade. Maka gịnị? Mkpụrụ ọtọ ikpere ma na-e shake e shake. Why? Isi m na ị chọrọ upgrade. Ọ bụ na ị chọrọ upgrade, you are lying. You are really, really lying. You need an upgrade to an asị gị stretch yourself, but to an extent, kpata onwe gị aka obere, because at the end of the day, ekwe ma ihe ndị be anyị ji ata afọ bụ onye ahụ na-enidoro upgrade, ma akwa na ọ na-efeed 1000 people back home. That pressure alone is on that side. I wee na-atry ekwe ịchịkọta your life and family, sometimes is just too much. So ị neediri etinyere m ihe n'ọkụ. Hey, sorry oh. Sorry oh. Hey, sorry. So sometimes ị Sorry. Neediri ịkpatụ onwe gị aka. Aghọtara m o nwere ndị bụ Ụkọ na ha bịa ha n'ebe mgbe ịgbago ọsọ, ụkọ ọ na-emepe door ya, che na ọ chere ịgbakwute ya na room. Ụkọ ọ ihe na-agụ ga na-agba n'ahịa. Otu o si mepee door nke ya. Che na ọ na room ya ka ị chere ịmabata. Nne, kwuwe, kwuwe, kwuwe. So ihe a, like I said, ọ ihe anyị amụrụ. Ka m gwa gị ihe mere m ije ụmụ ụbọchị mụ na my father na-ekwu okwu, ọ sị m ihe ọ regretcha na ndụ ya bụ na o jeghọ school. O nwere the opportunity ije army school na Nigeria, wee nwee enyi ya nwoke na-anya tanker, na-anyata ego. Ọ nata from school, ọ gụcha na JS1, ọ nata, enyi ya nwoke na-efi ya ego, na-akpụ ya na-eje joint. Mpa m wee change mind na o jekwazi school a, na ọkwazi ije nya moto. Otu a ka o si wee land ya na ịnya luxurious bus. Mere m ije, luxurious bus a left him with ihe bụ na ọmụ na-ebugharị ya now. Ị na-agba night, agba gị egbe n'ukwu, affect ya spinal cord. Ego ahụ ị nwetaghọzi nothing. Ọ bụ na ọ nọ in that other position for nwoke dị 70 something years, o nwee na stage ọ ya nọ na life bụ na he will be proud of himself. And to tomorrow, ọ na-agwa ya, ụmụ nwanne m esi na ya ha kwa eje gụọ akwụkwọ ahụ, nekwa nwanne gị nwaanyị, asịghị gị jee gụọ ọgụ, but gụọ ihe ya enye gị nni, gụọ ihe ya enye gị na family gị nni. It is a pity na ndị be anyị na-eche na ọ bụ sọnsọ nurse. Like I said, there are one even na health care a na-ekwu okwu ya sef, ihe emenwu health informatics, ma 9 out of 10 people amara egbe health informatics. Onwedị ndị ma na course ahụ na-eme Ihe ka ihe wụ health informatics, ọ na-adị awụ, gee ntị, ọ na-adị awụ ikwucha okwu na YouTube, ma aga na YouTube na-arị watch ya, ọ na-atọ m ụtọ. So ka ihe wụ health informatics? Health informatics bụ ndị na-handle patient data na care plan n'ụlọ ọgwụ. You don't have direct contact with patients. Most of them even work from home, but they are still a part of the healthcare industry. 9 out of 10 times n'obodo, you need ha ejejeme BSc or apprenticeship ya eweje gị ebe ahụ efu. Ụfọdụ ndị be anyị amara na ị nọ obodo a 3 years, you can access apprenticeship for free. Ị na-agụ akwụkwọ, na-akwụ gị ụgwọ. Ndị be anyị amara ya. Mere m ije n'obodo a nụnwa, enwe genius. Enwe m a friend bụ na ihe ọ machachalụ na maths, but ndị ama ha na onwe course dịka actuarial science, ihe na-alụ with brokers. These people are madly paid across the world. Na-eweliwe nna wisdom ịwụ kọmputa ahụ enwere ya nga ịbagazi na so ịmacha brokers ọ na-arụ with bro. Nna, enye na anyị update na agba na anyị update. Ịwụkwa genius. Gbee anyị update ihe a, biko. Mere m ije, the thing bụ na abịago m fụ mgbe oge izizi m bịara obodo a, akwụgharịrị m ihe na-adịghị mma, eriri m anya m maka kia bịa n'egwu. Onye na-alụrụ anyị ego were ego jaa nwoke edo wee chie m ọnụ na anị nna gwa gị. Emere m ije, straight away ka m ga back to drawing board wee bido n'isi. Enwere m teaching certificate from Nigeria, wee jee school mee nkụzi day one, day two. Ụmụazị a, emere m ya for 8 months, wee gwa onwe m na mma apịgbu mmadụ na class, so ka m chọọ another direction maka epeke m etoghọdị m ọ 5'1 ka ọ 5'2 ka m bụ. Epeke m, ụmụazị ya ebuka. M na-ekwu na class, "Kosi, Kosi, you don't tell me what to do." Ana m eze onwe m eze, wee nchegise wee sị ọ gwụrụ m ike mee emenwu ya. I went back to the drawing board wee bido wee chekibe kedu ihe m ma emenwu. Alụgo m ka ya mfụ na ihe ya ede na-ekwu ọtọ, ị na-agbagharị, ị na-ekpo nsị ya, ọ bụghị ihe m bịara ịrụ n'ụwa. Ma onye mee na mụ na nọọsụ akwụọ dị, because even in that nurse, ọ bụ na ịdịrọ specific about the specialty ị chọ, ị ka ya bụ upgraded carer in some aspect. So my own is that asịghọ m anyị jee chọọ the highest of it all, mba, but onwe ihe bụ ipu inyegodo onwe gị that small push, because 1008 ahụ ị na-alụta as a single person na-ezuru gị, enwekwara ike mgbe 2 wọlụ 3 ọ yazikwa ezu unu tigogodo ego ọnụ sef, ọ ya na-afịazi unu arụ. Kedụkwa mma na unu chọrọ ime investment, kedu ka o nwee ihe isi ike si wee dapụta? Kedu ihe ị ga-eji wee save bụ onwe gị? Mere m ije wepụtara m onwe m na tough condition because na I was able to save and all my savings endezi up wee savezie my life. So imaginezi na anyị na-abụ n'etike ego a together, nwezikwa n'ihe fọnụ anyị eju ebi, difficult situation dapụta, kedu ebe anyị ebido? So sometimes we need a little bit of push. Ndị agha na-eme ya enweghị isi na-abụ ọ mmadụ na-abụ chief security officer na-eme employ ndị a na-eje eme ka ihe a security na stadium. Afụgo m a black man, a Yoruba man, bụ head of security officer na West Ham. If yeah, you not even know. And I like to talk with people who go far in their life. When I saw him, we just had conversation. Ọ nọgo ebe a for years, and he only got that push for himself about 10 years ago, and this man was in his 60s. But onye anya ọ sị na the fulfillment ọ nwere bụ the fact that he was able to make a change before he retires, like make a change in his own personal life before he retires. O nwere ihe bụ i sacrifice go for everybody. Who is now losing? Ọ mmadụ si edesia will, sọnsọ ofu onye afọ ya na ya ha adị na beneficiary is you. The little you can do for yourself is to just push yourself a little. Ọfịa ha alụ obere asịghọ gị jee mee nursing, mara field ahụ ị nọ, ọ bụ na ọnya dị gị mma, nọrọ ebe a na-eme upgrade. Onye njiwe like ya, obodo a, ebe ọbụla ọ sọkwa ya gị bụrụ, a na-eme upgrade na field ahụ ị nọ. Ọ dị so easy. O nwere ndị na-eme teaching assistant ebe a, melie, emelie, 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 mee ya for how many? Eme teaching assistant for 4 months. On the fifth month, I was able to cover as a teacher. But onwe ndị nọ na that school na-eme teaching assistant bụ na for that reason, for ofu ihe a I was able to do one day, everybody kept asking, kedu ka eki si wee menwuo ya? How did it happen? But ha ebugo gị ụzọ na ebe a. It was because they don't have that drive. Ịba ana m anọ ofu ebe ma mba anyị na-eset na I will first observe where my environment, malụ how to approach the situation, because reality bụ na anyị ncha niile na-enwe obi anyị bịa ebe a na anyị ga-eme ike, na anyị ga-eme ọfụma, na anyị ga-eme ma nwoke ma nwaanyị dị n'ime anyị pụtazi anya dị relax. So in essence, ama m na nwaanyị achọghị m itinye ọnụ ka nwaanyị na nwoke si eme n'obodo a, because I feel like at some point I respect other people's opinion, because I am not in that institution yet, so I cannot give my 100% on that. Sọnsọ ihe m na-ekwudebe bụ the aspect I feel like I can make a difference. Self-awareness. Malụ. Nwoke a ibido nwetebe more than you are earning before ahụ gị ya na-atọ gị ụtọ. Ị ya like ya. You will even want to do more. Ọ bụ na ego a ya eme gị igote nwa ofu property, ọ bụ na ọlụ ị na-alụ na ị ga-esave for 3 years before igote nwa ofu property, ime upgrade, you save for 1 year 6 months before you gote property, ị afọ na ị ya achọ more self without anybody pushing you again. So ọ fịara arụ mechanic na-enwe ego. Mere m iji fugo mechanic na-arụ na BMW, Porsche class, before ibi book appointment online, e wee gwa gị sọnsọ inene ya ọka £200. Ekwubekwa okwu the servicing. So I just feel like at the end of the day, ọ ihe gbasalụ, ọ ihe onye chọrọ and ka onye si wee chọọ ime approve. Ọ bụ ma na ụmụ nwaanyị anyị ma ụmụ nwoke anyị ha na-eme ka o si wee sọ ha these days. Yes, anyị na-eme, but I feel like na onye ọbụla nyetụ onwe ha that bit of teaching themselves. Ihe ahụ ị ga-emere nwaanyị, try ya mediere onwe gị sef, ị ga-enjoy ya karịa. Ya bụrụ na awụ m Gen Z ya, otu ikwugo okwu a ma ebewe akwa, because ama ahụta onwe m na-enwedị ihe mma. Ya bụrụ na awụ m Gen Z nwaanyị, ama ahụta onwe m si lele ebiri m dị bịara na platform mere ije dị bold, na-eme some people educate, then whereby m gaa platform ọzọ na-eme nwụchi na-ekwu ihe enweghị dị isi na ọdụ. So o gosiri na ị dị so smart. But ihe m chere ịjụ gị wụ na ebe ị na-ekwu okwu upgrade, ka ego ole nwoke ga na-emeki na UK ya wụrụ na ego a machiri to the standard ị chọrọ? Ka the salary structure, ego nwoke ga na-emeki na UK ahụ ịnọ, ya wụrụ na onye mekigo ụdịrị ego a, o rugo to that standard ị chọrọ gị na ya imekọ ihe? Mamiji, I think this is a tough question for me because I've never My thought sister, of that. And I'm adị more happier ma ịza ya, because ihe m jicha ama adị happier wụ achọrọ m ịmaragodi ihe wụ upgrade ndị mere upgrade, ego ole ka ha na-enweta. So ka m Ịghọtago ihe were m mean? onwe m nye gị example. Mụnwa na-earn 1080 in a month. Ama m ka o si adịrị m tight to sort my bills. So ọ bụ na ị na-earn 2500 is a plus to us. Because even So ihe ka m ji onwe nye example. So m na-enweta 3K every month na comfortable, even ya kwa nna ehi gị, maybe ehi gị m ụra na-enweta 3K, but ihe ma wee every month, it doesn't matter na m ga-aga, just example ka m na-enye. Maybe ehi gị m ụra every month, 3K a nọrọ n'onwe ya. So enweghị ị ga maybe ị ga-abịasị nna aga m onwe gị upgrade, abi ihe all just the money, abi? But the money must be legal, ọwụ ihe ọwụ through illegal ba, abi? Your money must be legal and your ana m eme, achọrọ m itinye mmadụ na ihe make this sort or amount of money in every Ngwa, month. Ka m kwụzie ihe m kwuge. Ụmụ nwoke, unu eweli iwe, a ga-akpata the money nụ. Anyị niile ga-akpata the money. Ndị ga-akpata ya ga-akpata ya, mana I believe ụmụ nwoke Igbo ga-akpata ya. So ugbu a ka m ghọtara ihe imi nụrụ upgrade. Eche m na ise ọwụ iwu na nwoke ga-enwe PhD, ọ ga-enwe professor degree, but ugbu a ka m matara na ọwa about cash and ime ihe dị legal, na-akwụ tax, na-enweta that money, abi? Exactly. So ụjọ anụzighị anyị n'ahụ, no problem. Ụjọ anụzighị anyị n'ahụ, no ya wụrụ maka ego, nne, a ga-akpata the money, okay? Ọwụ nsogbu ịnụ. Anyị ga-akpatachi ya. A ga-akpatacha ya. Ngwa, na-emenu. So from now till next 2 years, where do you wish to see yourself? Now till next 2 years, obviously working as an occupational therapist. Hopefully, if God permits, have my own family. And at the same time, I want to be in that space where I can be able to afford things that I've dreamt of. Ọ bụghị onye ọbụla inye m ya, myself, enyi ya myself. It's not, I don't want any other thing that comes is additional for me. Wow. Ngwanụ, m ga nna, ikwuru ọfụma o. Chukwu gọzie gị na onyere gị, nyekwe gị akọ n'uche. And ihe ọzọ m na-achọ uche, apart from good health and long life, ihe ọzọ ị ga-ekpekpe ekpere ka ị gbado anyanwụ, ka ị nwee discerning spirit, ka ị ghara ịdaba n'aka ndị omekome ọwa aka ndị pretender, ịghọtago? Ehe, nwekwara ụmụ nwoke dị responsible, mana codedly ha wụ pretender. So si Chineke biko ya nye gị discerning spirit ka ị ghara ịdaba n'aka ajọ mmadụ, filie na ọwa ezigbo mmadụ, ịnụ? Daalụ. Ndewo. Ụka ọnụ, achọrọ m ka ikwu okwu, ka m permit ụka ọnụ before Madam Clara. Ụka ọnụ, biko. Okay. E nwere announcement. Ụka ọnụ, biko, eji m Chineke na-arịọ gị, ịhụ na the meaning word ile anya, ihe niile anyị kpaga today dị very intellectual. Enwe onye si ụmụ nwoke dị stupid, ụmụ nwanyị dị stupid, minus none, right from mgbe ọga Kennedy bịara, ma mgbe ọga Nnemeka bịara, ma mgbe Akwaugo bịara, ma ndị ọzọ pụrụ apụ. Enwe onye enwe anyị emeghị gender war, ma ọ bụ ya wụrụ na echere inye advice gị, nye ya in a normal way. Ya kwa na echere ịpịawa nwaanyị azụ gị, pịa gị, sị ka ị pịawa this girl azụ, ọwụhụ ụmụ nwaanyị general, ịnụ? Biko, because achọrọ m nlaba obiọma akpa m. Nkata anyị kpara today juru m afọ. Achọghị m ihe m ga-eme m laba iwe na-ewe m. Biko, emekwele ka iwe, ekwukwele ihe ga-ewe m iwe, ekwukwele ihe ị ga-ekwu ikwucha ya ma enwee depression, biko, ịnụ? Ya Chukwu bụrụ ije, ọ bụrụ na m mara ihe na-ewe gị iwe n'ụwa gị, mara ihe a ka m ga na-eme. Ana m mara ka ime ihe na-ewe mmadụ iwe. Mba. Mmege ihe na-ewe Mba. gị iwe ka Ụka ọ eji m Chineke rịọ gị, biko. Ịghọtago? Biko. Ịma na iwe onye kem enwere mgbe anyị na-eme koromoto, but I think conversation, nkata today dị very mature and very very coordinated, biko. Yeah. Chukwu bụrụ ije, first and foremost, ka o si. Let me tell you this. Ọ bụ na mistakenly make invite bịa na be m ndina gị ma ikweghịlụ m kwụọ gị ọgwụ ka number one. Ọ na ikweghịlụ m nke ọgwụ ọgwụ. Ịma why? Ibu ya ka izu ọgụ. Not only na ibu ya nwere ibu ihe ụkọ nara ake na nwaanyị. Ọ ego m ezube m gara ịchụwa gị kịta. Ego m ezube. Daalụ. And secondly, wo the other girl, o nwere onye.